Igbo bụ Igbo, ekene m ụnụ. Ọ bụrụ na ị bụ nwoke ji nwaanyị, ka ihe ị nwere n'ụlọ zuolu gị, maka na abụrụ m onye Ngwa, mana ndị Ngwa na-asị na apata ụkwụ nwaanyị bụ oke mmụọ. Ya bụ na mgbe ọbụla ị na-esi n'ofu nwaanyị wee banye n'ọzọ, si na nke ọzọ banye na nke ọzọ, si na nke ọzọ banye na nke ọzọ, malụ amalụ na ihe dị ka ya bụ onye na-esi n'ofu alụsị banye na nke ọzọ, si na nke a banye na nke ọzọ, i wee kwekọtasịa ha niile nkwa. Mgbe alụsị a niile ga-abịa otu mgbe, ha nwere ike bịa otu mgbe ka a gbaa ha ụgwọ. Enwere ike ị ma akwụzi ụgwọ ahụ oge ahụ, i wee ghọọ anụ oriri wee nye ha. Ya bụ ihe onye nwere zuoro ya, maka na onye ije na-eri apịrịkọcha, maka na ụkpana okpoko gburu ntị chiri ya. Atụọla ọmalụ ọmalụ, atụkwara ofeke ofe isi n'ọfịa. Andy Sipolo na ịkọwachakwara ya ife ọfụma kịta, akọwagoro gị ya ọfụma. Apata ụkwụ nwaanyị bụ oke mmụọ. Onye mara asụ ya sụọ n'ikwe, ị marakwa na asụ ịsụ na ala maọbụ ịsụ jie ụkwụ, ka otu mkpụrụ okwu zuoro onye maara ihe. Malụkwa amalụ na ene na enwe ite ọgbanyụ ọkụ. O nwere ihe ị ga-eme onye ogbe, onye ogbe kwuo okwu. Ọ gịnị ka m ji ekwu nke a? Ndị be anyị na-asị na okwu a na-asa anya ada ebe ngwa ngwa. Achọrọ m ka ị mara na onye a tụrụ ilu wee kọwara ya mara na ego eji wee nụọ nne ya na n'iyi.